nwaanyị na ndị okenye gara aga. Ntanta mma kalụ nka na-adụ ha nso mgbe ọbụla. Azịza kalụ nka na-adụ ha nso mgbe ọbụla. Ụdị ife a na-adụ ha nso mgbe ọbụla. Ụtụtụ ọma na ụmụnne m, Ada Ndị Gboo bụ afa m. Achọrọ m ịkụziri ụnụ ife a pụtara maka ndị bi n'elu. Gaba ọ bụrụ na ịlahụ ụra abalị n'etiti abalị, a na-esuru gị ụdị ife a n'ime abalị. Ị na-alahụ ụra, ịnọkata iteta, ịnụ ka a na-esu ụdị ife a n'ime abalị. Tata ka m ga-akụziri gị ife a pụtara na ife ị ga-eme ma ọ bụrụ na ụdị ife a na-esuru gị n'ime abalị. Ịnọkatagokwa jụọ onwe gị ajụjụ, kedu ife dị ife a na-esu? Ọkụọ 12, 1, 3 ebido suwelu gị ụdị ife a n'ime abalị n'enube gị. Ngwa gee ntị ka m kọọlụ gị. Ọ bụrụ na esuchalụ gị ụdị ife a, ibido nwewe mgbachisi ụzọ, ife ị na-eme aghasasịba, ịma nwetazi enyemaka n'ebe mmadụ ibe gị nọ. Agba gị ụchụ na mmụọ, gbaa gị ụchụ na mmadụ. Onye ifu gị ọdụgọ ọfụrụ ekwensu. Ọ bụrụ na ị na-azụ afịa, zụba afịa gị akpọchie. Ọ bụrụ na ị na-eje ọrụ, ị nwebe nsogbu n'ụlọ ọrụ ebe ị na-alụ ọrụ. Nyanya enu na ana, ị ga na-ayakasị, ụmụ gị a na-ayakasị. Anọkọtakwuo okwu na ụka abata na ezinụlọ gị, yara m ife na-emenụ, ahụ a na-acha gị ọkụ, na-agbakasị gị. O nwere ife ị ga-akụtasị ife na-emenụ maka ife gịnị? Ichelu nọọ ya, ị nweghị ike ịkọwatanwu ife dị ife a na-esu. Ọgwụ ka m chọrọ isu n'ụtụtụ a, wee cheta na m kwuru na mma akọwara ụnụ ife a. Ụdị ụfọdụ n'ime ụnụ ọ na-abụ ọ bụrụ na ụdị ife a na-eme na be ụnụ, iteta ụla maọbụ n'ime abalị ahụ egwu atụwa gị, ịkpọba pastọ gị n'ekwentị. Ekpere niile, enweghị ekpere dị n'ụwa a pastọ ga-enyefebeghị gị ya bụ ife ọ ka na-eme. Onweghị ụdị ebumọnụ ibufebeghị ya bụ ife ọ ka na-eme. Ngwa gee ntị, akọwagolu ngị ife ahụ, akọwagolu ngị ife ọwụ. Efuru ya, a na-esie. Ọ bụrụ na ụdị ife a na-eme na be gị, gụchaa ntị gị ọfụma. Ụdị ife a, ọ bụrụ na ị gee ntị, a ga-enwerịrị oge ya bụ ife ji ebido. Onwe ndị bụ na nke ha awụ ọkụọ 12, nwee ndị bụ na nke ha awụ 1, 2, 3. Ịnụ ka a na-esie. Ndị obi ọjọọ, ndị agha alahụlụ mmadụ ibe ha ụra, ndị obi na-afụ ụfụ, aha ekwe ka mmadụ ibe ha gaa n'ihu. Nya ndị bụ na ha fụ ife ọma na-eme elu mmadụ ibe ha, ọ na-afụ ha ụfụ na mkpụrụ obi. Maka gịnị ka ọ ya eji wụlụ ngụ? Ndị alụlụ ana ụdị ndị na-emekarị ife ahụ, ndị na-agbaba n'ime ụka jezo. Gee ntị, olu ha kwa oge ahụ onye ahụ ji esu ife ahụ. Ọkwa ị nwere ikwe na be nwa aka odo, ije bupụta ikwe gị, bupụta aka odo gị, ọ na-esu, ị na-esu nke gị. Gee ntị, ọ bụrụ ihe niile ka ị na-achọrọ onye amụma o, ọ bụrụ ife niile ka ị na-achọrọ onye na-ebu amụma. Enwere ọtụtụ ife wụ na akọ na uche gị kwesịrị ịgwa gị. Onye ahụ bupụta nke ya na-esu, ngị nwa na onwe gị mee gịnị? Bupụtakwa nke gị, sube nke gị. Ya bụrụ ekpere ime abalị ka unu na-ekpe. Ị na-esu, ị na-ekwu okwu. Ị na-esu, ị na-ekwu okwu, na-aga ọfọ n'isi gị, n'isi ezinụlọ gị. Na onye na-esu ife a, ọ bụrụ na ife ọma ka ọ na-esu na biya, ife ọma dịrị ya. Mana ọ bụrụ na ife ọjọọ ka o ji emegido ndị ya na ya na-abọbi, na ọ ya dụ n'isi gị, ọ ya dụ n'isi ezinụlọ gị. Na etu o si esu ya n'isi gị, ke ngụwa si esukwa ya n'isi ya. Ịgọba ọfọ n'isi gị, n'isi ezinụlọ gị. Ọ bụrụ ụdị ife a mebe, ịtụwa ụjọ. Ịtụwahakwa ụjọ, ha emerie na gị. Ihe achọpụta na ibido suwe ife ahụ, nyanwa na onwe ya kwụsị isu nke ya. Echi niile o bidokwa, ngụnwa ebido nke gị. Mana ife na-enye ndị mmadụ nsogbu bụ, gee ntị, n'oge gara aga, ị achọpụta na n'oge gara aga, ndị mma anyị ha, ndị mpa anyị ha, ndị mma anyị ha na ndị mpa anyị ha, o nwere ike ife ya eji sie ike. Ife agadi nwaanyị o jee wepụta mma ekwu dị na ọkpụkpọ ọkụ ya, ma o jee wepụta azịza kalụ nka dị na ọkpụkpọ ọkụ ya, ma o jee bupụta ụdị ife a. Ndị nne nwaanyị mgbe gboo, ya ka o ji dị oke mkpa. Kaba ahụ ka ị na-anọ ndị okenye nso. Kaba ahụ ka ị na-anọ ndị okenye nso. Ọ ya abalụ gị ezigbo uru. Ifu ndị nne nwaanyị na ndị okenye gara aga, ntanta mma kalụ nka na-adụ ha nso mgbe ọbụla. Azịza kalụ nka na-adụ ha nso mgbe ọbụla. Ụdị ife a na-adụ ha nso mgbe ọbụla.
mana ọ na nwaanyị nwe gbara ofu ha mgbe anyị ka ha na-eme ụdị ife ahụ anyị akpọọ ha ndị nzuzu na ha awụrụgo ndị ochie na ha aghọta ha kịta ife niile ahụ ha na-eme abatago uru mana ịmazi ife mwute dị na ya anyị afụghọzi ha ka ha kụziela anyị ya maka na ọtụtụ n'ime ha anọghọzi. Ịnọ gị nwa bụ nne nwaanyị ịnọ bụpụta ịdị ife anyị na-asụ ya ị na-agụ ọfọ n'isi gị ife a bụ ife atụrụ atụ eji esi nri n'ụlọ. Ọtụtụ ife dị iche iche dị n'ọkpụkpọ ọkụ iji esi nri nwere uru ọ bara mana maka ifi na anyị akọ na uche anyị amam ka m ma esikwuye mee ife a ngwalụgo na ọ ya abalụ gị uru. Ada ndị Igbo bụ afa m, jisie ike ka isonye elu m n'ihu akwụkwọ a ka ị nwee ike na-ama mgbe m batara kụzie ọtụtụ ife bara uru jee chọọlụ m ntanta mma maka na mma akụziri gị ife ndị agadi nwaanyị ji ntanta mma eme. Esefukwana na ọfọ agadi nwaanyị bụ mma ekwu dị n'ọkpụkpọ ọkụ ya.